your boy DJ S Shine Best International. West Africa na nyi bu no nwano uwa ni na nyi no ya funo Ifani neme no rikano ani wele mwefu ajoba de glo kwona ni wele fadonu ajoba de wife na ni wele fadonu ndi oje ga tutego nu na ndi uko Abese na dejo ku fe mi fe no. Umu Igbo na ji nwelu fado no. Chukwu goziri anya gozi no. Ase na ngwele loji na ngwele afa brozi nwa. Maka na nkodi na mba n'onya na-eghere mba afọ nino. Umu Igbo na ji zugeme no. Oji Chukwu webulu ụzọ no. Na chi ya gana agọlọ ya mmanụ. Umu Igbo na ji Chukwu bulu ụzọ no. Na chi anyị kwanye na so no. Kaji kenebe Chukwu olisa maka na ọdụrụ fecha mana o nwere ife nna ya ụmụnne m ka anyị jikọ ọnụ ka anyị mesie na ndị Igbo nụ maka na anyị ụkọ ọma mmiri ọnụnụ na ọ ga-agbanata ụfụfụ nụ ka anyị jikọ ọnụ ka onye nwelu ya weta nụ onye nwelu ya tinye nnu onye nwelelo ya tinye nnu oji ego weta nnu ka ịchọba n'Igbo ma maka na ọbaka na-eme azụ ọgba nkụlụnkụ uche buka na-ekwunu mana onye zara oku ya nụ na onye afọ mazanata ijete na nụ mana anya mekwunata nụ ka ọkụchukwu mụnyere nna anyị fanụ ka onye na-abịa anyị n'aka nụ ọdịnami nyaka na-ekwunu maka na ọdịbendị na-alụsi ọrụ ike Igbo nọ n'ụlọ Igbo nọ n'ezinu ka anyị jikọọ n'aka ọnụ ka anyị dozie na ndị Igbo nụ maka na ebe onye biko na-awachi nụ maka na nke a bụ nke anyị Anambra ka anyị pụta n'Igwe nụ ndị Igbo ka anyị pụta n'Igwe nụ ihe n'ugwu na ndị Ebonyi Delta na Rivers na ndị Abịa nụ ka anyị jikọdozie na ndị Igbo nụ na ndị Igbo bụ be anyị nụ anyị enweghị obodo ọzọ Igbo ụmụ Igbo na anyị bide Igbo ụmụ Igbo na anyị ga-adị anyị bidelu ụmụ Igbo na anyị bụ isi mmiri Igbo ụmụ Igbo na anyị bụ ọnwa ọnwa na-eti na mba niile Igbo ụmụ Igbo na anyị bide Igbo ụmụ Igbo na anyị ga-adị ụmụ Igbo na anyị bụ isi mmiri nụ ụmụ Igbo na anyị bụ isi mmiri Igbo ụmụ Igbo na anyị bụ ọnwa na-etiri
ọfọka na agọlụ ụmụ Igbo nụ onye bili be ya bilinu ya egbebelu ugobelu mmiri ata na n'azụ anwụ na ọfọgologo ndụ na-arụsi ike nụ ife akpakụ n'ife mgbemgbe nụ nye aka anyị na-arịọ Chukwu okike ka Chukwu okike abịa maka o wepụzila anyị uke nụ uke mmadụ maọbụ uke mmụọ ọchịchị chikwa na chikwu Igbo Naịjirịa na ya chọzianụ ọgwụ ike na ya chọzianụ ka Chukwu okike abịa maka onye zere ụmụ Igbo nwere onwe nụ ọkụ na anya chọzie maka na ya mere anyị chanụ ọ tụkwasịrị anya amamife nụ ka ndị Igbo wee na-aga n'ilu nụ ịga ọkụle ndị ụmụ Igbo ji dị ebube Prince Injinia Ateze ọzọ Igbo ndụ 1 n'Ugboki si ejenụ eze n'ugbo na olu m na-ekene ya n'iso na ndị Igbo ji dị ebube ka njebe nọrọ ifite ka zute n'ugbo n'ogwu ụmụ Igbo jiri biri nụ Chifsa Chukwu Emeka Ọfọ igwe na-enye ụmụ Igbo niile ọkụ odogwu ụmụ Igbo ji eje mba n'ụwa niile nụ odogwu na-ekene m Bishop Emmanuel Okonkwo omenyiri dị gadịnụ Ekuru West Africa Odenigbo Igbo asị na nnukwu mmadụ adrọfecha n'ijikisi ejenụ fada iso na ndị Igbo ji dị ebube n'ụwa niile nụ bilio uwe jebezienụ na-agatanụ onye ka jejenụ Ichie Judu Chineduru akụ enwebe na-agata bilinu nnukwu mmadụ n'obodo Washington obichiri ụzọ 1 na akụzulu mba na nachinanụ pounds and dollars uju na-eme ọgọ gburugburu odogwu n'iso na ndị Igbo ji dị ebube ụmụ ikuku ngozi ndị Igbo n'oko na-ekene ya ụmụ Igbo n'anya ebukanụ n'anya Igbo n'idenụ ụmụ Igbo n'anyị bide Igbo ụmụ Igbo n'anyị gadị Igbo ụmụ Igbo n'anyị bụ isi mmiri Igbo ụmụ Igbo n'anyị bụ ọnwa na-eti na mba niile ụmụ Igbo n'anyị bide Igbo ụmụ Igbo n'anyị gadị ụmụ Igbo n'anyị zuru kene ụmụ Igbo n'anyị bụ isi mmiri Igbo ụmụ Igbo n'anyị bụ ọnwa na-eti na mba niile ka ngabazadị n'uwe kene bezanụ Chifsa Dr. Godwin Maduka the chief physician the doctor of all doctors the United States of America ọdụmụmụ Africa n'ịgadị the lion of Africa asị na agwada ata afịfịa ka mgbe obi fọdụ butere ka ọ na-elelu ife agụ ji ebe ire n'ọdị ya na mbọ o mepụrụ nwa mgbenye gaba n'ilunu maka Chukwu kwughị n'azụ ndị lụọlụ na-elikenụ ndị mara ọgụ elikenụ ome ọgọ gaba n'ilunu ofu mkpụrụ anya ụmụ Igbo ji afụ ụzọ n'ụwa niile nụ
Odogwa muchala mucha n'Umuchukwu Orumba South, Anambra State. Abiaze n'Umuchukwu taa. N'Umuchukwu abụrụgo eji amatụ n'ụwa niile no. Maka na best hospital n'ụwa niile bụzi n'Umuchukwu ka ọ dị no. Dr. Godwin Mmaduka no. Ọ bụzi gị mere Umuchukwu wee bụ small London. Lion of Africa Odogwu. Onye ji no ifeno. Yisulu kemeno. Na mu bikuku ngozi ndi Igbo n'oko na-ekene yi no. Maka n'iso n'ọnụ na-ekwulu m Igbo n'ụwa niile no. Isokwa na ndị Igbo ji dị ebube. Chifemele nwosu bilinu. Yesu do na naka. Ayaki Igbo. Day by day. Odogwu ndị ga-adị o. Ọgaranya nwere egwu Chukwu asị ndị ga-adị natalili. Ijebe n'ike lunu, ịnaba n'ịga na lunu. Asị ndị ogologo ndụ ịnya walụ ya ọjị no. Bilio. Ka jebe zenu na neni nnu, ka m jekwu doze n'odogwu. Onye ka ndị kụzi no. Chief Sir Anthony Endekebe, the Onowu of Onowus, Ezan Yakubo na Neni, maka na kuge jesu mba niile no. Onye neri n'ọnụ n'ọgazọrọ n'okwu no. Tony Masiniga di o. Ifomi na-emeli Igbo n'ike nnu, ọkwa gị na-enyelu ụmụ Igbo aka no. Obodo enwere ụzọ na ị na-arụlụfe ụzọ no. Obodo na-enwere mmiri na ị na-agbapụrụ fa mmiri no. Tony Masu onye gara n'iru. Kedu maka Chief Sir Engineer Innocent Chukwuma, ife dịka mba na Nnewi, igwe ndị nka n'ụzọ n'ụwa niile. Amamife Chukwu nyere oyi ka iji alụpụta ụgbọala dị mmanụ. Innocent Motors ọkasị akasị na nka n'ụzọ. Amụgbụ ikuku ngozi ndị Igbo n'oko na-ekene ya. Kedu maka Chief Dr. Ifeanyi Uba, Ebube Chukwu so na Nnewi, Ogbuefi Capital Oil, n'iso na ndị Igbo ji wee dị ebube. Asị na nwata kwọcha aka n'oge esoro okenye wee rie nri. Ogbuefi dị ga-adị o. N'Ọkịja ka m na-eje nnu ka nje zute nnukwu odogwu. Chief Sir Obi Jackson, odogwu n'Ọkịja bilio. The oil magnet na olu m na-ekene yo. N'iso na ndị Igbo ji dị ebube n'ụwa niile no. Odogwu abịa bilio. Ụmụ Igbo ka anyị teta n'ụlọnụ, maka na ndị Igbo na-atụ n'ilu akụruo unene n'ụwa no. Ọ ga-ekwu onye kpatalụ ya no. Mana ajụjụ na-ajụzi ụmụ Igbo, ụmụnne m anya ga-abụzi n'ọka mmanụ mmanụ. Ka anyị wenata na akụ anyị n'ụlọ no. Ka anyị were chọọ anyị Igbo mmanụ. Maka na nke m bụ nke m, nke anyị bụ nke anyị.
Of Africa maka n'obodo ọhụrụ ịbatara mmefuru onye Igbo do gbala ngwongwo yi na bao maka na Igbo tụrụ ilu wee sịnụ na achụsị aja mafi udene ị mara dị feme na be ndị mmọnụ Igbo kwenu Igbo rienu kachanụ Igbo birino and Igbo bụ the promised land and ekwela anyị na nkwa obodo mmanụ aṅụ na mmiri alefi n'elu n'ime ya nụ anyị bụ ndị emere ngosi asị na isi nwa onye Igbo adịefu na mba maka na ejiri isi nwa adịbịa eme mgbọrọgwụ anyị ga-adị ụmụ Igbo na anyị ga-adịnụ ụmụ Igbo na anyị ga-ebi Igbo amaka mma n'elu ụwa Igbo ụmụ Igbo na anyị gide Igbo ụmụ Igbo na anyị ga-adị Igbo ụmụ Igbo na anyị bụ isi mmiri Igbo ụmụ Igbo na anyị bụ ọnwa Kanu ana magwadi unuga na baze kete kandi mana chiobi uwa nunu na nkiti maka no na egwu na eziokwu kanza pụtawe dilip Igbo wee nwe mmeri nwa jụwa okwu eziokwu ọ na-anwụchi n'ezi ọrọba kana onye nwe ibe ga-azọ ibi ya onye ka ndị ikwube na amụma niile Maazị Nnamdi Kanu ugwu na o mezuzuo ndị Igbo na ahịa ebidogo ọkwadile onye nsọpụta nwa m Maazị Nnamdi Kanu Chukwu sitere ndị Igbo Nnamdi Kanu is another Messiah Nnamdi Kanu is another Messiah. Agalimu na-akọ gara aga n'oge Naijiria agbawuka unu na-esingo unu agụgo nyebe amụma Maazị Nnamdi Kanu wee mezuzuo n'isi Naijiria oge agboluzu kọntrị unu na-anụkwu ibe egwu na-ekwu unu na-ajụkwa onwe na ajụjụ na ndị nwa hwadosiwa ya n'ezienị ndị repentant Boko Haram ka e pụtalisi na ọ bụ ndị amị mana akpagbu ndị Igbo na-esu n'ọkụ ibe ọ pụtara bụ na ya ebido gwani jita egwugwu abịa haba egwugwu eme haba nne m nwunye nna m bịa ọwụwa
agbalishi haba ndele gwa na ma agbalishi ma akwa wa o waju ni ana bana ku ona tuni ntoke aye bidogo yendi bobulumu yala yala belim bobulu na la jadi nkuta kwado kwani wanya na mujin ni alelulamu ya nilu kona mwamu ununa nubiba manebe yendi bo mulumu muluna anya dika zudina mili wanya na larula bitani nula unu kwadogo unu na mbelede niridike ezo kumbelede metegi amadike iyo enuwa eri 1970 Nigeria juwe basi yendi bebe na yeru no vikito no vanquish Tuntu, what the kaya may be the go, Yamanando, what the kaya madao, Yamanando, what the kaya may be the go, Yamanando, what the kaya madao, what the kaya madao, what the kaya madao, na ayagawa nelini ngulo wada na bali muna ba kanyi mulanya ibana ya dikobidogo eri kambe mego dugo jugu chisliwena kanyi mulanya akurazi nonu ne buli ma bali mundi bo momo oje beli na yo ka tobi maya
ọ dị ka ya ma bịawo ụmụ Igbo ọbarụbala eze nwoke onye nteja bụ obido nwa m maazị Nnamdị Kanụ ya ebe ejele ije ga-elulili ụlọ onye echebere ije oluwa ụlọ nye ka nne nwa na-agba mma studio n'ọka ibe ị na-eme bara ụba ofu onye a na-asọ ọbụnado agba mma studio aka na-alụ egwu dị mma n'ọka onu na-egbuli Igbo agba mma abụrụzi onu na-egbuli Igbo tata ọmụ na gị na-ekuzili ndị Igbo ojide anya egwu n'anya egwu mụ n'anya egwu n'anya egwu ya na m agbalịzi arọbịa mmanwụ na-eli eziokwu ana m agbalịzi agwa gị na-agwa metụ ugbo Chukwu n'obi Chukwu galụ ụwa dị ya na m agba nne mụrụ m nwunye nna m obi ya ala egwu na-enwe ibe eme n'ite ibe eme na-ekwu na-ebute mmiri enyi Igbo mụrụ m Naịjirịa gọọmenti ibe emebana nwa m maazị Nnamdị Kanụ nwoke nwa afọ mụrụ na agbara ibe n'Abịa steeti nwa m nwoke osisi kpuchiri ezi onye na-eri akwa mmeri na alụgba onye mkpume onye kwenika bụ na-enye ajụjụ ụka nna n'ebe m na-egwu okewa anyị agba mgbedike ọdụma gara nwaanyị na-agbalị mba ọmalibe nwaanyị ga-eme ọmalibe ọgba mgbara ga-emetalibe osimiri ọzọ ọgba ọkalaeke na-ejebi ya oke mmiri ga-ebe ogbe arọdengo na-eri oge na-eme nke ga-ebi ya eziokwu ọrụzi nwere mmiri ọ na-aṅụrụ ọ na-aṅụ ugbo aka na nke ejebụ dụmaka ọzọba na baba adịgo ewe anakwunyela arụsị wee nwe arụsị na-eri nkịta ekwesa na arụsị na-eri nkịta na ekwesa na dụmaka ọzọba na baba adịgo obi ga agụla dị iji bụlụ isi ezu na mma mbara ọgọdebe egwugwu eme ewe onye onye na-alụ n'ụwa maka udo onye na-eme iwe onye na-eme n'egwu ka eji ekwudo oche n'egwu nye ka nji bụlụ egwu ma ejebe na onye ga-anyị ji jebe ọgwụ ajụjụ ụka nna wepụ maka hashi valentine ụzọ onye ọbụla ka dị ji jee n'ọgwụ ọkwetegwu nwa n'ọgwụ ọkwetegwu nwa n'ọgwụ dọgidega nwa ekpezi omere nsogbu ọma mkpọrọ ebe egwu na nwa m valentine nwoke bụ saịbọọdụ ndị ọgwụ onye ama ama na-ezoro n'azụ ụlọ adịrịsị eji mara ọgwụ nwa m nwoke omere nsogbu na agbago ogige ego CEO managing director Adeko Sanga property managing director ya na South Africa ka ị nwere isi ọnụ nwoke mma afọ mụrụ n'ọgwụ nwoke omere nsogbu CEO St. Valentine Villa n'Izike Ọka egwugwu onye eweta gị akwati egwu ndị ọgwụ eziokwu na wepụrụ ego onyere na-ede ibe onye melezina na-ede weta mmanwụ ebozi na-agbala ọsọ n'ọlụgba oyibo agbata obi gbana n'ọbụla anyị ike na-eli gị onye nye na-agbada agbala agbata obi onye nye na-agbada agbala agbata obi ụmụnne m onye ọbụla gwụrụ ya n'azụ oyibo agbata egwu nke n'elu m ezigbo mmadụ Chukwu ji oge m ọbụbụ ekwunye m n'ọbụ otu oge na ndede ji ya bịa osiri ọla ndị Igbo niile osiri ọla
bụ bịa mmekwukwe zemenesi the CEO Obu Music Empire ewe na anyị kenere gị obu nwa obere na-azụ na abịa akwụkwọ ụmụnne m eze were ka anyị na-eje ka nje zute oke mma abụọ mụrụ n'ezi ọgụ nwa m Simon nwụ ya nna n'ezi ọgụ onye ka na-etu oge ọnụ na-enwe n'ofe ezi ogwele niile ojiri si eme ọgụ otu na-eme ọgụ otu mmeja eme ọgụ ekwughị ekwure na agodo mgbura na ogbere isi ọnụ nwa m nwoke ọnụ na-ezi ọgụ onye onye batịrị ka eji mali n'odogwu import and export na moto spepasi ka eji ebuli n'odogwu onye na-achọ batịrị chọba ọka niile n'ezi ọgụ agodo mgbura ka o nwere isi ọnụ oge mmụọ obodo na-agala ọsọ ihe mkpere ụwa ebulu m egwu nwere ihe onye ka anyị na-achọ onye mụ chukwu ji egwu Michael nwa agbọghọ ya oge ike ọdụ na-akpọ oke mmadụ adịrị ọbacha dịka ọdụ na-ekwu onye ka na-etu meyọ na-abụ atọ anya oru mba onye mụ dị ya egwu na-akpọ gị ofu nwa ọgwụ ji dị ebube na South America bụ ya n'ezi emere ezigbo na-akpọ gị onye ndị ya bụ enyi na-akwụkwọ na-enyi CEO Nation ọdụ kenere gị egwu anyị na-ekele gị bụ akwụkwọ oze ka a mụrụ na-eke ọ nọdara dike mma nwanụ n'ọrụ nwa nletishi Michael nwa nna bụ enyi nwanụ bụ ọbụ bịa ọbahiti nna m egwugwu kenere gị onye ọgba na-adịrị obere ebe akwụkwọ egbe na-adị iyo ọ dị ka ya wee bido ego unu na nnukwu ibe nwa m onye bụ na nnukwu ya ọ dị ka ya wee bido ego ọ dị ka ya wee bido enu ụwa ndị Igbo ọ dị ka ya ndị Igbo ọ dị ka ya wee bido ndị Igbo ya ọdịnala eze m ego oche mmọnwụ obodo na-agwara ọkọ mụ na agba mma studio na-agwa egwu onye ejebe dị mkpọ ma ọtụtụ ego ejebe mkpọ ndị ede bụ ndị mụrụ m ugwu ka anyị na-ede ka nje kene onye amụma prophet Vikito wee chọsana mụ oji vidente jabọ ya nwa m onye lụọ ọgụ n'anya oyi na-atụ ugwu Vikito wee chọsana mụ oji mmiri agwọ ya ya bala ka iji agwọ ya niile bịa oyi na-atụ ugwu Vikito wee chọsana mụ onye na-alụ n'ụwa nwa ga jupụta agwụzọ ebele ka iji eme amara n'elu onye amụma bụ nwanne m ewe onye amụma bụ nwanne m onye ibido tegabo ana m ege n'ezi ọhịa anyị anụsị bịara ụwa n'ala Igbo bịa prophet eze nwachi na-emeli ibe na ndị haba eze nne ya eze mma ibe imere erige a na-agwa ọgwụ ọnụ egwugwu keneli gị egwu na-echebe mpọ egwu na-ekene ezigbo ọhịa anyị nwa m nwa n'olu emeke na mpọ nwa m onye isi bụ na mpọ bịa onye aka na-etu n'ọka mbe bụ na mpọ niile n'ọka mbe bụ ya lia na anyị kelele gị
na-akpọ ya oge sibe mgbasi gị iji eli n'elu ị na-eme import ị na-eme export na Nigeria Depot Market na Lagos State import and export ya elulu depụta ọ dịka ya nwere bido elu ụwa ọ dịka ya nwere bido mmọnwụ obodo nne m zọrọ ezigbo nwanne m na-ekwu aisi ọdịrị gị nwa ji nwata onye ka m na-eti gada nwadụ na abụọ ịgada nwere isitiriti na abụọ ịbaba nteje nyaba anya n'aka ekpe gị ị ga-amarịla ịgada rodu n'aka ekpe gị Chairman Managing Director Magnificent Nigeria Limited Ọ̀tàgàbíyá egwu mejọbọbụ kọjọ kene n'obodo n'ọbụ abụwa hashi Uchenna nwụbaba n'ọbụ bịa onye ka na-eju oze ebube chukwu n'ọbụ oze ebube chukwu n'ọbụ oze ebube chukwu n'ọbụ ọdụ na-akpọnyo oze ebube chukwu n'ọbụ ọdụ na-akpọnyo Chairman Managing Director ọ na-eme vote ọ na-eme support Sasanya oke na anyị na-ete n'arụ ojeli China obodo anyị na-ekwu okwu ya sapụwa ndị China mgbari emesi ya nata Naijiria oke mgbe Sasanya na ike wepụta ya wepụta ya mbido okporo ọdịnala ya Ọchukwu kọsiri ndị Igbo superstar olitọbụla dị n'anya n'ụwa oyi mekwuo obi ata ndị Igbo na anyị nwere ife ịbụrụ onye Igbo webe aṅụrị ndị fọdụ amelụghị eme onye abụrụ onye Igbo na-ebe n'ụwa Igbo nwere ife enwere obodo ijelu ndị fụrụ onye Igbo kwalụ n'anya bụ obodo tiletio n'ụwa obodo niile nọ n'ụwa na ndị Igbo nọ n'ime ya obodo n'ụwa n'ụwa iruo n'esi ya dịga fụrụ n'onye Igbo iruo na Europe na ndị Igbo na-abịa iruo na America nọbụ ndị Igbo nọbịa South America nọbụ ndị Igbo n'ebe afọ na Scandinavia nọbụ ndị Igbo juru bịa ịgbarụrụ ọnwa anụ n'ụwa ya onye nwere anụ anyị Igbo enyi na bụ enyi na Igbo enyi enwere obodo idelu ndị fụrụ onye Igbo kwalụ n'anya bụ obodo etigoro ka kom na ndị Igbo nwere enwe na ndị Igbo nwere enwe Igbo na-emebe obodo na ndị so n'ife a na-eme iji wee gbalụ ga-atụwe mgbalụta ntị gị ọfụma Igbo agbachisigo nsụgba mbụ niile nwere n'ego ọbalụlụ kọmpini kwulu kọmpini mana
Anagosu Devio, Anagosu Malamba, Nabundi Bomalema, Illusiano Nubuausa, Nabundi Bomaleba, Ibolulu na desert nine, Nabuausa, Bukalo development, Webute na Benausa, Nubuausa Malumba Tata, Nabundi Bomalema, Ibosoni Vanemba, Nova. Nigeria when independence Tabu Ziki Melia, Tabu Ziki, Tabu Mamadio, Nabonyo Nichado, Inadio Ziki, it's a man who loves one and people, William. Ojukutela burigada suoyibo ebelebe webuogo wanutuogo ọbụ gịnị ka nwoke na suvive enwe ekwusibe kwuri na kwuri ọnọdụ Naijiria bụ ọzọ na-abụ nwa amadi amali ife asụrụ n'oyibo ebelebe gburu anyị nwere ọdị ịlọta mgbe Naijiria na-enwe nsogbu na banking sector ofe akpalima pụta na oje mmepe nụbakio ọbụlago ụmụ mmadụ obulu ya wee gba na nyadị ifemekatala wee bụchalụ mmadụ ọya chukwu esiri igwe wee zutere anya onye enyemaka ọ bụ onye anya bụ nwa mmadụ nọbụ onye Igbo Prọfesọ Chukwumachasi Soludo His Excellency Ebu Gọvanọ Onyoma Isonifa Onye ya bụ banking sector wee bụ titeti anya banking sọbụzọ ụmụ mmadụ were ahụ ya nọ n'iwerewe mana gị Soliva ga-eme jedebe ebubo ka mụ na-eji ebe Aja na-abaghị na nsali na ọ bụ ndị Igbo kacha asụ abịa na ndị Igbo nwere enwe na-abaghị na nsali agbanị ife a na-eme Igbo mmadụ na Naịjirịa ndị Igbo ka na-asọbaịbụ n'elu ụwa ịbịa n'Ilo si Lagos steeti bata South East checking point yo n'oruru 200 ọ bụ gịnị afịa ndị Igbo ka na-achụwe ma ndị Igbo ka na-asọbaịbụ n'elu ụwa irute na clearing na forwarding ebule ego wee tinyesịa n'ime niile maka ndị Igbo ma na-eme n'ụba na gị gbataga gbagbuo n'egbonye kpọlakọ gọọmenti etinye ego na dọla ndị Igbo etinye abịa ego ma na-eme n'ụba na ndị Igbo mmadụ mọ sọvaịvụ Igbo kpọlakọ na ndị Soliva na-eme ịga n'ọrụ aka n'ụwa ndị Igbo gbalụ fest Igbo gbasiri ike Igbo na-alụsi ọrụ ike na ndị nwere ebe na ndị Igbo nwere ebe a na-agba anyị mgba ndị Igbo a na-aga n'ihu the first indigenous car manufacturer na Nigeria n'ọbụ onye Igbo ya ndị Igbo ya ndị Igbo anyị nwere ebe na n'ụba Innocent Motors ọ bụ ndị Igbo nwere egwe ịma na onye Igbo bata n'obodo ọfịfọ maọbịa wee kpọrọ nwanne ya Igbo na-emebe obodo na ndị Soliva na-eme ọya rụcha ntị gị ọfụma aka ọlụgo ofufe Igbo bụrụ onwe fa n'anya mana ọrụ na-ego ọ bụrụ nsogbu abịa n'okwu ego na ndị Igbo na-enwezi nsogbu ya bụ ife na-ewute m ya bụ ife na-ewere iwe enwe ọkịga na-eso okwu na ndị Igbo ya ọ bụrụ na enwe ịfụnanya ibe ga dị mma n'ụwa ụfọdụ ndị Igbo ga-abụfafụ ebe nwanne ba ga-esila tabio obodo ọgwụ ya wee tichie obido wee mama ya mma ọ bụ ọnwa aka gị n'ihe ogwu ego
ife na-ewe n'iwe onye weta ntị n'ọfụma aka ọlọ ga-akụkọ gị n'ụlọ azịelu ịja gị ike ịfụnanya agbaga onye awụsa polisi kwụsị gị isi ọrụ ya awụsi njebe onye yoruba kwụsị gị isi ọrụ ya yoruba njebe mana onye igbo kwụsị gị n'elu ụwa isi ọrụ na igbo ịkpọrọ ife ọ ga-eme gị anya gị ga-ntị gị igbo fọnụ mụnụ n'anya igbo fọnụ mụnụ n'anya ịfụnanya maka ịfụnanya maka ofu ibere nwere iwe ndị esichela Abuja ọlụzie na Abuja batọba kpafa ịmasị laịsensị yo na ndị Igbo ka a na-agba ya agba ịlụzie n'ugwu Awụsa ndị Awụsa gbalịba bụ laịsensị yo ewu arịrị erigbu ebuo ife ego na-emezi ndị Igbo Igbo fụrụ ego n'anya n'elu ụwa wee lie nne ọ bụrụ na ịgụsịa mahadum idebe ka ịchọba ọrụ onye Yoruba fụ nwanne ya ọ ga-enyekwa ya ọrụ onye Awụsa wee fụ nwanne ya ọ ga-enyekwa ya ọrụ mana o ruo na nke ndị Igbo emebe biznes ya ị ga-akwụ nnekwu ụgwọ tupu ha wee nye gị ọrụ akwụ ọgwụ ụgwọ nwa ị ga-eweta pesanteji ya naanị ife na-enwere iwe ife ego na-emezi ndị Igbo ka were ịfụnanya ịfụnanya maka onye Igbo ga-akpọrọ nwanne ya wee jebe obodo oyibo ọrụ n'obodo oyibo otinye nwanne ya na problem ọkpawaka okwu ego ego na-eme anyị ịra mbelebe egbulu Igbo fụrụ ọgwụ unu n'anya ịfụnanya maka ịfụnanya maka ụfọdụ na-akpọrọ nwanne fa wee gbalụ mbibi n'obodo oyibo asụsụ afafi eli ego ewere ego na-echibe echichi ọ ga-echi ọzọ pụrụ inye ego nke ụwa niile abụ mgbe ejekwa ọgwọ ọlabụ nwanne ya na-ata abụ ibe ego na-emezi anyị ndị Igbo ghara na-ego ụbọchị tọpụzi anyị ugwu nwere ibe dị ka nwanne obi nwanne amaka ndị Igbo kasị eme nwanne n'elu ya ka afọ achịkwuo onye bụrụ nwanne ya n'elu ụwa ọma nza na todo maka na ịfụnanya maka ịfụnanya dị ụzọ ọ emegbuo obi ya na ndị Igbo na anyị nwere ebe Igbo nwere ebe agbagbalị ga-afa ndị na-emezi iche ike na ndị Igbo ntị gị ga-akọghị ọkọ ntị ga-afụfụ ụfụ ịlụtezie na ndị Igbo mmadụ ga-eji agba n'obodo mmadụ bụ saịbọọdụ mmadụ bụ adịrasị ihe obodo niile nwere nne na-enye nsogbu na ndị Igbo ebụrụ dike na mba ebụrụ na ịdị ya n'otu Igbo ka anyị ga-eji injinia atọ eze n'ugbo elalụbụ my senior brother Chisakomi Chukwuo onwe gị ihe karịrị Chineke nke izizi na mba nọ na ihe mmekọ fọnọdụ ijide prọfesọ Ebisi Nwojiakọ na Lulio Chisa Cletus Ibeto Emeka nna ya kedu ibe dị asọ na Nedo Chief Innocent Chukwuma ibe chasị ezudọgụ tali Rolls Royce yo orange drugs n'aka ọkpa nnekwu mmadụ kabụbụlụ igbawejeze na alụdike n'ọga mbụ Chief Emeka Nwokonkwọ nwata na ya eze kedarụ ma ọkpọle ya ndị adresị ndị ọba niile obi Kubana kedarụ m national anthem ndị ụkọ niile zeko ego na-efe efe n'elu ụwa onye ọcha kedu maka aka mmanụ na-ekwu n'ọbịa niile Jowi Zaza kedarụ m ike nkọgwụ ego wateka maịtị n'ụmụchu odogwu ọchị na-emere ọjọọ na-edo kọnkwa Igbo kedarụ m mmanụ iweda ọma mmanụ ojoko kedazielu m vinteji ọchị na-emelụ na mbisa kedarụ m emekọti ọtọbụ transfọma ndị achịna ịchaka keke adịghị
happy dog. Hello, happy be we sing it on way. We sing it akio if I live. Okpakana ti mo balum, ndiri na sola ibedo. Akuko na we the feeling chief come wari bakuwe. Obere mwana bagu mpono bodu kuo domperi. Ewu chief ebu kanu mpo. Ese people na benesi ho. Kenalo my God, okonye bunia na medo. Bebe di mwana kida, oba tu na dima. Sakochu mwe sisio, akuye mwabe kuna kulodo. Sakemi chuku bobi, I go ikem juko. Yese ya watu na kida, na disco. Kifu chine drogo ye, yese zuwe. Kedalu mumini kwa wana bo, ikenga. Yesko basmi, Chief Kinsili ekoba. Kedalu mo kachaba, Emmanuel Webenike. Borobuch, Kubana Chief Princess and more. Akweze don, splendid furniture. Mamijo, what is also loco. Over the Kiribati Kimitio, the Diloni and Tifa. The Nalamo Chief Starving Doctor, Robert Yaberema. Hey, Chief Kinsili Apala, New Age Communication. I Chief Repogidi, I couldn't do one good. If we get on a PH, you are Palozaneba. But for no money records, to be St. George. President General, Happy Luciano, Jinda Seri Mwanya, Holy Ghost anointed, Emerson Bafudike, Obi's Gallery, Okemwa, Idana Bulari na Dubai Fanda, Odongwe, Emeluma Mana, Monsantolas na Jibayo, Apaka Suwara na Mopala, Otongwa, I chief on the Nako Jugu. Diego Nanike, King of Boys, Enakubidi Nampo, Chifika Nabuna, Awani Soji, Enachi Philosophy, Fike Bono, Bishop Nozobolo, Akanjo Fego, Obiafudike Nokida, Ifelemego, Naswiza Awano Hosara, Tabu Mayor na Malaysia. I need an uncle, but then I'll be the one. I want I could have was to know that there's a good at Japan way. I put my number, he was his nation. He was a Kalaka. He kept in Indonesia. Wakawa. Till I got it there, but he bear the food. But it's still funny at your phone. Kurama. And I don't know about the care. I'm a little people. Kalisa. I am not one yet. Nothing but me, wherever. August Mandy Mado. I went to Canada Club F15 from G21 Club, Exclusive Royal Eminent Club, Diamond Fitness Club, Isio Bindi Foundation Club, Great Friends Club. Is your boy, DJ S Shine Best International.
Executive Edumaco Global Resources Nigeria Limited Ibemele Mawama na South Africa Director State Hotel and Suites Nigeria Limited Chijoke Nekene Yiru Obele nwa Biafumanya Ifi nunu kanile Director Marco Oil and Gas na Abuja Alusiego Nibo na Malaysia Morocco na Malaysia bilinu obele nwa Biafumanya onye ọma gaba n'irunu elekwa n'anya n'azụ ma yege n'ikonu ndegwu maka na onye ọbụla na-eme ọfụma n'eluwa na ndị ntaji anya ga-anọ n'akụkụ ana adọghị ka ịda ma na nna Chukwu nwa ọgaranya na-agbatịrị maka na ife na-ebu eke dị narị ife iji kalịsịa na Malaysia ka ndị ọzọ ji ewuzi anya ọkụ mana Ugochukwu tụnyeli dị n'isi nu anya niile afụrụzi ya sọ Chijoke na-afụrụ m anya oribili biko obili ego ya kalịla kalịnụ ego ya nwere ọgwụgwọ n'elu ụwa aka ji abụbi ya aha yes sir Kedizi onye mụrụ nnukwu mmọnwụ oke mmali Dr. Chief Joseph Nwadigwe Nweke akwụlu nọ 1 n'Ukulu Ezinna na anyị kenele maka na ọfọ na-esi n'aka na-erutu nwanụ maka na Joseph Nwadigwe na ife omenenu weriga nwaanyị ọnụlụ kalịla kalịla ụmụ ọmụrụ bụ aja dị n'ala maka na afọ abụọra na ada abụọra ọnụ kedizi maka ezinne m ụlọ ezi nwanụ Chief Mrs. Veronica Nwadigwe ezinne m ụlọ ezi nwanụ mana ọ mụrụ nwa ga-eri akwụ nne ya na-eru ezinne Chinedu Nwadigwe alụsị ego obili obele nwanne kalịla kalịnụ akwụghị kalịla kalịnụ ife imele obodo ya erikanụ oke osisi n'ịgadịnụ obele nwa biko gaba n'ihu ribe olilinu n'inwe rozi ọdịda ọzọ onye si na ngị bụ ife dịli ya onye bụgeji anizeli mmiri n'iru gị ga-agbabazie nwa dị Chinedu ya afọ abalị n'enuwa ya na-eduyinu Chukwu na-eduyinu ndị ntaji anya na-eme na nkịtị nke galisili ndị Igbo nọ na Malaysia ego ya nwere ọgwụgwọ n'elu ụwa oke osisi biko bilinu ọ sị mụ kene ndị oyi ya Chief Peter Oyaune
keneli na dunu kọfịa ka isezenu ike nke ndị Igbo na-abụghị onye ọma bilinu ọbọlenwu ya nne ezi anyị m bilinu umerọrọ n'ukwu odogwu na anyị keneli oke osisi si m kene yi Prince Ejike Ujabike isi mma general na Amokwe onye ego na Malaysia Chief Tony Ngiruka ọnwa netiri ọra 1 n'Ọnịcha ọnwa bigo bilinu ọnwa tie Ibadinu ọnwa bigo tibenu na Chijioke keneli oke osisi na dunu kọfịa si nkeneli ezi nwa Ngiruka n'Ọnịcha dịnu onye nwere na Chief Atọ Eze Nugbo Chief Engineer Eze Nugbo bilinu asị na oke fiada ezezo n'ọfịanụ n'onye na-ekwunu o nwere Igbo na-emenu ọzọ Igbo ndụ bili ọkasị akasị nwa na dunu kọfịa Atọ Eze Nugbo Prince Francis Ọgwụgwa Iche Nwakibia 1 n'Ukulu Director Hotel de Binti na Abuja Chief Ifeanyi Uba Bilimu Chairman Chief Executive Capital Oil and Gas Ebubechukwu ụzọ nke izizi na Nnewi ezi oyi isi m keneyi oke osisi na dunu kọfịa na ya si m keneyi kedu maka Chief Ifeanyi Chukwu Akụkwe Ejiamatụ ezi nwa onye ozi Owere n'ezi Owere ka isejenu ọzọ nwa na Malaysia Magic Man onye mmemme bido eji ọnụ eme magic ilu ife agụje niile dị na mgbanụ akwụkwọ bụ onye ezi Owere ezigbo ya oke osisi na dunu kọfịa dike nwatọgwụ n'ezi Owere anyị ego obilinu onye ezi Owere ọ sị mụ kene ụmụnyanụ Emeka Nwadigwe n'ezigbo nwanne ya ụfọdụ ile Nwadigwe ọnwa na-etiri ọra na dunu kọfịa anyị keneli Chukwu n'ọzọ mgbe jikwenu ịchaka nwa onye ọba bilio na anyị keneli onye ọma bilio yes sir Oke osisi na dunu kọfịa oke osisi na dunu kọfịa ọ sị mụ kenesi oyi anụ Chief Chinedu Obiekezie ọzọ kash nke izizi na ọkụzụ obele nwa bilinu oke osisi si mụ keneyi Chinedu Nwadigwe obele nwa bigo gabaniru onye ọma bigo bilinu ezi oyi mụ bịabanụ oji moto mọgọ bilinu anyị ya Chijioke nwanye eze niile ekene yi n'ife imeli m udonu ekene ga-adịlị
onye igbodo onye ọma bịa fụmanyanụ onye nweli na onwelibenu onye jụrụ ifenu alụsị ego obili oke osisi bịa na anyị igeneli ideji mba bili ofu onye ji malidulu kọfịa na Malaysia nọ onye ọma gaba n'iru na anyị igwe na onye ga-anegwu oke osisi na-adụlụ kọfịa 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 Is your boy, DJ S Shine Best International. Chineke
ndị nche na-eche. onye buru chi ụzọ Ọgbagbo onwe ya n'ọsọ. ife Chukwudeli n'odego Jideda n'otego. nemolo egwu m ka nji ya obodo na-ebido m iji egwu m oti egwu onye ndele bịago asị na ofu nne na mụ one n'ụwa ofu chi aja eke na Chukwu Olise abụ okwu onwere onye ga-eme ya mkpagha imilikiti ka akpọrọ akpọ one ma one ga-arọtalio Jideda n'otego. arọ n'oji Chukwu wee buru ụzọ ụkwa na-akpọrọ ya n'ezi onye na-eji obodo bụ Chukwu onye na-enye ndụ bụ Chukwu onye na-enye ego bụ Olise atọ ụwa ka anyị na-eme arọ nwante jọkwala ife nwoke na-achọ n'elu ụwa ka nwaanyị na-achọ arọ na Chukwu echere obodo na-efu ka ndị nche na-eche arọ na-ekove ekove na ntị echiri ji onye adịzi n'izu ife a na-akwadoro ihe mme arọ akụ na-etiwe ilo ịgba na-ekwula alụsị oru mba aisi ịgba na-ekwula onye ji pawa n'aka Chifogochukwu nwa ọnwụ dị egwu Ọpụta obi ye. President Elite Diamond Ọpụta obi ye. Club of Nigeria Ọpụta obi ebe anyị la anyị ka anyị na ọgọ nwa ọnwụ dị egwu. Ọpụta obi ya ọgaranya ka anyị bie n'ụwa. Chifogochukwu nwa ọnwụ dị egwu Ọpụta obi ye. Ike nga na anakụlụ. Omeka nne chiri n'oko. Ice Ọgọchukwu ọnwụ dị egwu Ọpụta obi ye. Omeka nne ya Igbo loko Ọpụta obi ye. jụ onye melika nne ya onye ọbọndela ji ibe oyimụnidi otulodi iwepụ otulodi bụ nnekwu ịma na enyi na-amụta enyi Mgbada na-amụta mgbada. onye buru ji ụzọ Ọgbagbo onwe ya n'ọsọ. Chidera Jideda n'otego. gị bụ ofu mbachi ilokugwu Omeka nne ya n'oko ịmalị na akwụdola eze n'ọnya bụ na eze na-achịka asị m kwuve ekwuve ka agbakọ Omeka nne ya n'oko agbakọ nke ngana na agụlụ agbakọ m ọkachie n'izu ọgụ ya na ọnwa na-etili ọnya n'ọmọ unu malive oge na anyị Ọpụta obi ye. Ọpụta obi ebe anyị la anyị ka anyị na ọgọ nwa ọnwụ dị egwu. Ọpụta obi ya ọgaranya ka anyị bie n'ụwa. Chifogochukwu nwa ọnwụ dị egwu Ọpụta obi ye. Ike nga na anakụlụ. Chifogochukwu nwa ọnwụ dị egwu Omeka nne chiri n'oko. orobu nna gị bụ leti Chief Simon n'ọnwụ dị egwu ọkọ meo Oko Youth Transport Nigeria Limited na nna gị bibu na Aba mbọsi buru ugbo mana ọnwụ bụrụ ọkọ mmegide ihe 1982 orobu nne gị bụ Madam Rose ọnwụ dị egwu
ego ndị pasụ ike nga na anakụlụ Ogochukwu nwa ọnwụ dị egwu omeka nnya chibi n'oko orobugi nwe kọmpini kwuru kọmpini ọpụta obi ya nke mụtala ego kwuru ego ike nga na anakụlụ Santom Motos omeka nnya chibi n'oko Nigerian Limited ọpụta obi ya Santom Oil and Gas ọpụta obi ya Ogotex Construction Company ezigbo dị ya Adaeze ọnwụ dị egwu ugegbe dị ya o go dị ya o obi dị ya o ugegbe nwanyị ọma o nne mụtala Chukwu Ebuka ọnwụ dị egwu ya o eze nne ya Junior Ebubechukwu ọnwụ dị egwu nna abụ enyi onye nwere nna nịta na-amarị ya nwe Zara ọnwụ dị egwu ada na-elu okwu anụ ọpụta obi ya ekene ekene nke na bọọlụ nke na-enwe isi m uke n'ọyị ndị ọyị ọma Chifu Vincent Ogbuebio akụzula ọrụ ọnụ n'izu ọgụ akụzula ọrụ ọnụ onye monika dịbịa echi agwago nwanne m na echi a na-akpụrụ akụ ebele m na ebele ndị odi ọkata n'ụwa onye abụrụ agafụ echi ọ sị m kene Chief Sam Okechukwu ugwu na-amị amị nwakibiye ndị Igbo n'oko ọka ibe chibi n'oko Second Group of Company ugwu na-amị amị Babu and Hotels and Suites ugwu na-amị amị Mukenelie Chief Emeka Ọfọ ozigbo ndụ na-ekwusi iko power line nọ Rivite Chrome Oil Limited ịkpa Mukenekweli ya echi eji udo Ivanyi Chukwu onye echi akụ enwebi Igbo na-akpụ ATM machine injin eji ebi dọla akụ enwebe kwash do akụzuru mba na nachila ezi enyi na-asịa ezi ọyị na n'ọba akụ enwebe anyị enwere ọlaedo anyị enwere ọlaọcha ibe anyị ji enye kene mbe Director Chuchin Group of Companies Limited ezigbo dị lọlọ Ogechi onye ekpuchiyo na mụ na ọ ga-adịlụ nụ mma unu jebe ejebe silili welele abọmụlọ ọmụmụ na manwarọ nwanteje ọbụdo obi ya kedu maka ọyịmụ Chuka nwee metebe akụ na nnọba atụ ọbụlọka na nnọba ebo n'ikola ịmakwali enyi na-amụta enyi mgbada na-amụta mgbada ịmakwa enyi na-amụta enyi mgbada na-amụta mgbada Mukeneli ya president ndị House of Integrity osita mba dị n'uchu abụlọ ya bịa oyimukal epu echi agbalụsịa nkele unu biga isi eje Chief Luvinus nwanyị bọbụ buto ugonye ekwulọbịa Chief Titus Ando Ugwumba Agwata Hotels and Suites Uchenna Wejọfọ Chinwata Kwa n'Ojotonu ọkala mmadụ ọkala mmụọ na South Africa ụba nwa ofule ọgbatụlenyo Igbo niile Mukenechika kara isi akwụkwọ Chukwu deludogbuo na nnụ mgbọdị
ọnụ kesi oke nwa ma mali akpọla si Chris Ike Ịkpa Chief Chris Nnọli akụ nne ya na-anọ ọba nwere mmadụ Chief Emeka Ụsọma Bili Malego bịa miliona n'ọba ọmọ kachie ndị ọba dike dogbu na-egade ezigbo dị mmiri doledo adabiala ụwa n'ọcha Makosi Group of Company Nigeria Limited ọmọ kachie ndị ọba ọmọ kachie ndị ọba Bili Malego na n'ọba Makosi Group of Company Limited Chinedu eke asị anya omego ndị uke bịa omelọra na n'uke omego dị ya ịmali mma ka nwanyị Chifu Bayos anaghị ọnụ ụgbọ eze nwoke si n'ofu mbọsi n'isi eke ya alụsị afọ ọdọ efe n'isi eke alọ London omesi n'ofu mbọsi na South Africa Chukwu ọkụ erio eze ojiba ndị ekwula ọbịa anụ nwere obi bụ na akpala ọsọ isi nkịta pụlapụ na-ekwula ọbịa eze ojiba nnọ ije mụ na ga-etego ojiba jamiko kibo n'ojodo dogojodo nnọ jamiko kibo bịa ọgọmalọgọba bụrụ nwanne ụwa ahụ ọpụta obi bịa ile anyị ka anyị na ọgọ nwanwụ dị egwu ọpụta obi ya ọgaranya aka ibi ya n'ụwa Ọgọchukwu nwanwụ dị egwu ọpụta obi ya ike nga na anapụlụ Ọgọchukwu nwanwụ dị egwu omeka nnya chibi n'oko Is your boy, DJ S Shine Best International. Isele Mmadụ karịa Mukene Chifu Golumani nwafọ Chifu Golumani nwafọ Eze ego n'isu azụma ọnwa n'isu ọzọ ọnwa Five Star General na Golden Friends Club na Angola nwanne dị na mba na Nteja bụ ike Obinna Ugozuo igwe ndede ọnya nọ London ịmakwa na enyi na-amụta enyi mbana na-amụta mbana igwe ndede ọnya nọ London agwalị gị na ịlụsị họtelụ gị na anyị amalị ndị ga-agba ọsọ maka gịnị na ọ bụ ngụ ka na-etisi na Chief Ephraim Dike enyi ọha na-agwata enyi ọha na-ede mma Chief Godwin Ara okporo nja na nnọkwa eze Chidebere bịa oyimo Chief James eze Ifeọma eze kweche ndị Igbo na Nnagolo eze kweche ndị Igbo niile Jennifer Electronics Jennifer Plaza ọpụta obi bịa ile anyị ka anyị na ọgọ nwanwụ dị egwu ọpụta obi ya ọgaranya aka ibi ya n'ụwa Ọgọchukwu nwanwụ dị egwu ọpụta obi ya ike nga na anapụlụ Ọgọchukwu nwanwụ dị egwu omeka nnya chibi n'oko Chief Joko James Dike James Owele ndị Igbo niile
dị bịa ile anyị ka anyị na ọgọ nwa nwa ọnwụ dị egwu ọpụta obi ya ọgaranya ka anyị bie n'ụwa mkpọba ndị na-etili mekwu oyi m ngwongwo na ịgala akala ọlụmọgọ eza na ya yo ndị Igbo ụmụ ahịa ka iseje Solomon nwanne m na nke na-ekweli mekwu oyi m ịkpa mmego na n'ọkụ Chukwu Emeka Nijele na n'ọkụ na anyị ebidogo n'ịgba mma ngwongwo ịma ngwongwo aka na-akpali m ụkọ oyi m ekele dịrị Chukwu orivite gị isi ya iji gbakwala Joshua ịkpa Chukwu ejere obodo efuka ndị nche na-eche onye buru chi ụzọ ọgbagbo onwe ya n'ọsọ ife Chukwu deli n'odego jidela n'otego Chukwu nwa ọnwụ dị egwu ọpụta obi ya ọpụta obi ya ọpụta obi bịa ile anyị ka anyị na ọgọ nwa nwa ọnwụ dị egwu ọpụta obi ya ọgaranya ka anyị bie n'ụwa Chukwu nwa ọnwụ dị egwu ọpụta obi ya ike nga na